onwere ndị na-ekwu na Ajọfịa Nnewi ka ijele wee bụrụ nnukwu mmanwụ ajụjụ n'ụbọchị taa wee bụrụzia gị nwebụ onye na-ege ntị na-anụ olu na-afụ this video kedu ihe ị nwere ikwu between Ajọfịa Nnewi na ijele kedu nke ka wee bụrụ nnukwu mmanwụ ndị Igbo nwere ịmarụ nke comment ya on your comment box imecha akawadụ share this video ka ndị ọzọ wee fụ ya tụnye ọnụ n'okwu a maka okwu a na-adị nnukwu mkpa ka esetụrụ anya ebe a kabadụ share this video. God bless you. God bless you. Ijele, God bless you. Thank you. Ijele, thank you. Thank you. Thank you. Thank you. Your time is come, please. Your time is come. Ijele, thank you. Thank you. Thank you. Ijele, thank you. Remember.
Ijaya,